Ness-ana TV. Onye ka nkene taa? Nnọọ ụmụ akwụkwọ mara mma. Isiokwu anyị taa bụ Uche Ngwa. Uche Ngwa, ngwa kwuo ya. Uche Ngwa, n'olu bekee akpọ ya gịnị? Sense organs. Today we are going to be talking about the 5 sense organs in Igbo language, and sense organ in Igbo is Uche Ngwa. Uche Ngwa. Ndewo. Nke izizi bụ gịnị? Anya. Anya. Eyes. Anya. Kedu ihe eji anya eme? What do we do with our eyes? Eji anya ahụ ụzọ. Eji anya ahụ ụzọ. Eji anya ahụ ụzọ. Eyes is for sight. Ntị. Ị nwere ike imetụ ntị gị aka? Ntị. Ear. Ntị, ngwa kwuo ya. Kedu ihe eji ntị eme? Eji ntị anụ ihe. Ị nwere ike ịnụ mgbịrịgba? Ị nwere ike ịnụ mkpọtụ a? Eji ntị anụ ihe. Ear is for hearing. Imi. Imi. Nose. Imi. Imi. Kedu ihe eji imi eme? Eji imi ama isi. Eji imi ama isi. Nose is for smelling. Eji imi ama isi. Ire. Ire. Tongue. Ire. Kedu ihe eji ire eme? Eji ire ama ụtọ. Eji ire ama ụtọ. Eji ire ama ụtọ. Tongue is for taste. Akpụkpọ arụ. Akpụkpọ arụ. Skin. Akpụkpọ arụ. Eji akpụkpọ arụ ama mmetụ. Eji akpụkpọ arụ ama mmetụ. Skin is for feeling. Eji akpụkpọ arụ ama mmetụ. Ndewo ụmụ akwụkwọ mara mma, ka nkụpụrụ n'aka. Anya. Anya. Eyes. Anya. Kedu ihe eji anya eme? What do we do with our eyes? Eji anya ahụ ụzọ. Eji anya ahụ ụzọ. Eji anya ahụ ụzọ. Eyes is for sight. Ndewo. Nke a bụ gịnị? Kwụsịkwa ya ike ka m nụ. Ntị. Ndewo, imeela. Kedu ihe eji ntị eme? Eji ntị anụ ihe. Ị nwere ike ịnụ mgbịrịgba? Ị nwere ike ịnụ mkpọtụ a? Eji ntị anụ ihe. Ear is for hearing. Imi. Imi. Nose. Imi. Imi. Kedu ihe eji imi eme? Eji imi ama isi. Eji imi ama isi. Nose is for smelling. Eji imi ama isi. Ire. Ire, ị nwere ike imegharị ire gị.
ire, ndewo ụmụ mara mma. Eji ire ama ụtọ. Eji ire ama ụtọ. Ọ bụ na nri dị ụtọ anyị eme gị na anyị sị nri nke atọka, ndewo. Akpụkpọ arụ. Akpụkpọ arụ. Skin, akpụkpọ arụ. Eji akpụkpọ arụ ama mmetụ. Eji akpụkpọ arụ ama mmetụ. Skin is for feeling. Eji akpụkpọ arụ ama mmetụ. Ndewo ụmụ akwụkwọ mara mma, ka nkụpụrụ unu aka. Ngwa n'ebe a ka anyị ga-akwụsị ka ọ dị mgbe ọzọ.